Chukwu na mmadụ ndị ịhụnanya ahụ ihe omime Chineke bụ na ihe na-enwe ya onye ka Sonto ị batara bata ịma ọnụ ndị achị ofe ofe elu dọta ahụrụ maka ibugwere moto onye bigire gị nnatekwela onwe ebe na ọwụ onye ka ị na-arụ ochi ka ị na-ezo alụrụ m sị ke na-emewe ya ọ nji fon ụmụazị ọ nwere fon ke na-arụpụtara ya na-apịchiri ego ndị mmadụ ọgwụ ide esi eme ihe ọbụla ahụrụ ugbu a nweta ego owe ihe ọdụla ele na keneme nke ibukwe na ihe ọgwụ ide anyị ihe ma asọ nlogbu ụlọ nje gafe elele nọrọ ezuzagharị taa ka otu nne m my sister na-emebe de otu nne m na-emebe de onye we otu nne gị ọwụ ịma asọ nlo village ọ na-ezuzagharị emeri na n'obodo oyibo ịmara my sister taa 10th of October 2022 my sister Nwada Nwanze Ijeoma Judith the CEO Ajiboo Cherish Beauty Studio chere ọwa Ajiboo ka ị na-eme ya shi ego foto asị ihu gị gbabụrụ ọkụ ị ga ahụ gị abụrụ exactly mgbe mma m chiri ezi nne mama m dị brief ọ dị brief o site ma na foto ya dị eto ogologo enwere mgbe o siri m paspọtụ adịbụ m oji nga ahụ ọkụ gbara m n'ihu ya eme ya m nọmarị ọcha wala mkparị ka ọ taa obede ya so ihe awụ akwa m ga na buti ga zụrụcha then akwa m ifọchi ifọchi agban wataba mmadụ ya kwa ye 40 years ọ da aza akwa nga ọwụla nga ara m mure ya ote nye azibi e sweta m chi ọwụ nọ ife ọwụ mma gị yefọrọ ka ị ga-achọ ị ga-achọ mmadụ na-efe ye 40 years mgbe amụrụ ka a zụrụ ke andọ maka na obi ọma aga m ebu elekwe na akụ emegeta elekwe na ebe anyị ga-apụta na Mimi's place Owerri ka m na-aga ihe na Mimi's place Mimi place ke m ịgafe ha na World Bank na ka ị na-aga Wedra kwa Villa Rock kwa Wedra na World Bank n'ụwa ọcha eche ma imi ọwụ ịgafe Concord okay ọwọ nụma na m ịkpọta onye ara ga-echiri ji okwu aga ihe ara ga-echiri ji okwu aga maka ihere ihe tantam m happy birthday my sister Nwada Judith Ijeoma Nwanze the CEO Ajiboo Cherish Beauty mbacha mo Cherish Beauty Ajiboo elekewa ha Ajiboo Cherish were gutiro ba were bekee buzo ma amani were gutiro bụ CEO Cherish Beauty Ajiboo photos onye ọma na ala were brother ihe mere nu eme ị ga-akwụsị na aga ebu m ihe nwanne na mepe moto iji emeka ya I'm alone next month abaha na November m lewe ha ma echeli
Tawanga, ihe abụ AC. Ịma anwụ na-eke. Ma ndị anọ na village ọ na-akarị ama. Happy birthday, cherished beauty, and comfort. On your man alone, one family. They are coming to over. How about you? I don't know over. Why you put there like this? You get for that. I'm going to get. I want to go for the